Animals. A book by Little Zebra Books. Dog. Nkita. Dog. Duck. Obogo. Duck. Cow. Efi mobu ehi. Cow. Donkey. Ịnyịnya ibu. Donkey. Mouse. Oke. Mouse. Cat. Nwaologbo maọbụ nwamba. Cat. Sheep. Atụrụ. Sheep. Goat. Ewu. Goat. Pig. Ezi. Pig. Chicken. Ọkụkọ. Chicken. Daalụ ụmụaka na-ege ntị. Ka o mesịanụ. Ụmụaka, gịnị bụ aha anụmanụ nke a? Atụrụ. Kedu maka nke a? Ọ nkịta. Gịnị bụ anụmanụ nke a? Ọkụkọ. Kedu maka nke a? Ewu. Gwa m afa nke a. Efi maọbụ ehi. Imego nke ọma. Daalụ.